Ife ọzọ na-eme ka unu mara ọbụna ichute ego ili ego make money enjoy money without ammunition ikpu nation cannot perform. Onye nwe ego nwe mba ichute ego na-erisi ego ike inyere ụmụ ogbenye aka na chi nwe ogbenye bụ ọgaranya. Can we start investing in humanity? Ka anyị mebe investment na ndụ ụmụ nwoke na ndị mmadụ ndị na-eku ume maka na chukwu ya emere ebere ka ọ ya emere ebere, onye chukwu ya agozi ka ọ ya agozi n'ụbọchị na chi. Onwe onye mere ibi ya, onye ọbụla chụba ego si akụzi na asị si akpazi na nsi, mmadụ elezi na mmadụ ibi anya ọkụ, onye achụzi na ndụ mmadụ ka o gbuo. Onye chụta ego na-abịa nna ome ibe ego igozie ndị be gị, igozie ụmụnne gị, igozie ụmụnna gị, igozie obodo na chi nwe ogbenye bụ obodo. A sị na ọ na-eme nwata fụ ụzọ mụọ amụra bi ya ibe ada akọla ebe ọ na-adị. Abụ nwa afọ obodo ekọm ihe ala lokal gọọmenti ana Indonesia Jakarta ka m nọ na-eme mma. Ana m ebe m na-eri oriri maka na chukwu ya emere ebere ka ọ ya emere ebere. Anyị sizie na nke a butuo, anyị abazie na nke ọzọ. Stay tuned, don't run away. Ntị ọ dịkwa ya gazienụ.